Igbo mụrụ nze mmụọ ọzọ nwatọta nwa ọtọta ibi ọkụ ya bụ ndụ ebighị ebi okpuru ọra ndị Igbo koro ka nze nwoke ọma bịakwa m ọzọ tata ejikwa m inu were bịa na agbata nke 6. ọ bụrụ na inye m ntị gị m ga-enye gị nya bụ inu otu ọ ga-aba gị na omena nkwonkwo ọkpụkpụ. Inu Igbo na-atọ ụtọ ma ị mara atụ inu mara akọwa nya bụ inu maka na inu bụ ife Igbo ji ekwu okwu. Ngwa anyị ejebe. Nkịta si na ya nwere onu ike kpatara o ji abụnya na-asị onye ọbịa nnọọ nnọọ. Ndị agbata obi asị na ya na-aba mba. Ọkụkọ gwara ụmụ ya unu ṅụrụ mmiri unu ewe n'ihe anya enu maka na ọnwụ na-egbu unu na-esi n'enu abịa. Afụ gị nwoke n'ubi ayọọ nwaanyị ji ife ọsọ kwara ọkụkọ daa n'ọnụ ego tata agaghị eji nnụnụ chụ aja. Ebee ka egbugbere ọnụ gabara mmiri jiri wee maa eze achọba ebe nwa mkpi siri wee bịa ụwa ejebe n'ikwu nne ya. Ngịga ọbụla dị n'agịga ọkụ ọ bụghị anụ nọ n'ime ya ọbụla azụ nọ n'ime ya. Igbo ndị nwe m, otu a ka anyị si wee bịa na mpịachite agbata nke 6. ọ bụrụ na Chineke dobekwe ndụ chebiri nụ n'udo oge a echi niile aka na-abịakwa ọzọ akwọgokwe na agwa akwọ agbanụ na agbanụ eje ụka maka na ụkọchukwu anababụ. Aka m bụkwa ezigbo nwanne gị nwoke okpuru ọra ndị Igbo okwu anyị ọnụ okoro ka nze nwoke ọma. Chukwu dobe anyị ndụ m ga na-ewepụtara ụnụ ife dị iche iche kwa ụbọchị ọbụla chefu na n'igwe ka ọ dịgodị.